nwanne m since tata ka ndị Ezenwanyi juru Federal Road welu na-eme protest ma ndị nne nwaanyị so ya ma agadi ma ụmụ agbọghọ nọ na ya. Nna m okwu ha kwuru tata wụrụ m akpata oyi and ọ gụrụ m akwa. Ọ bụrụ na ị bụ Ezenwanyi chọta data na n'elu mbida. Ọ bụrụkwa na nwanne gị bụ Ezenwanyi ma ọ bụ o nwere onye nwa bụ Ezenwanyi, nna m tag bịa na vidio maka ọ nidere ịfụ ya. Ọ dị very important. Ife ha na-emezi kịta amalụzi ma ọlụ mmiri ka a na-alụ ka ọlụ dị mmadụ. Ife fa na-arụzi kịta ọbụlụzi ihe ndị nna nna anyị ha na-eme. Chọta data na vidio ogologo okwu adịlọ m. Ndị onye ọfụma na-afụ na ya na-evidio ya nweta ya ọfụma. Operation End Fake Ezenwanyi in Igbo land. Unu na-afịa Ezenwanyi ndị lele must end. Unu na-esi na njitare n'aka ndị ji 300,000 na-agba afa. Itali unu bụ ihe a nju. Ụmụ nwaanyị ndị si na ha na-akpọ ọnụ na befa ndị Ezenwanyi unu maka nwetala Itali. Ndị na-ekechi dị mmadụ unu kechie dị mmadụ ka onye aghara ịmazị ụmụaka na nwunye ya. Itali bụ maka unu. Ezenwanyi ndị na-ebuela akpati ozu unu anwe Itali unu forever. Nabanye ya kunu ndị anani ya Operation End Fake Ezenwanyi in Igbo land. Na nke ikpeazụ apụtakwa full time maka na ihe a na-eme abụọzi ihe ụmụazị. Unu chọzụ kunu tọnụzi ọrụ Ezenwanyi ka ọ bụziara ife nkọcha. Operation End Fake Ezenwanyi in Igbo land. Ọ bụ Ezenwanyi nne Ada nka n'ukwu ya. That nonsense ga-akwụsịlịlị. Ọ ga-akwụsịlịlị. Ọ bụrụ na amaghọ gị dibịa jee chọwa ife ya alụ. Ọ bụrụ na dibịa amalọ gị chọba ife ya alụ, iwu ọbụla na onye ọbụla ga-abụ Ezenwanyi. Iwu ọbụla na onye ọbụla ga-abụ dibịa. Edisivis na ndị mmadụ. Edisi na ego ndị mmadụ. Na ọ dịrọ mma kama ya egbukwa gị o. Jee chọba ife ya alụ. Ị na-ana ndị mmadụ difa. Ị na-ana 300,000 wee na-agba afa. Kedu ife ime ị na-agba n'afa? Kedu ife ị gbalụ? Gịnị ka ime ị na-agbata? Mụ bụ Ezenwanyi nne Ada nka n'ukwu. That nonsense must stop. No retrieve, no surrender. Ma gbazi nkịtị na ọ dịgo too much. Ọ dịgo too much. A na-ekwu nke na-ekpe echi ọzọ a na-eme. Ọ bụrụ na na dị mmadụ iji 300,000 naira agba afa, ị na-awụ aka n'ike obigo ịchọsa nwoke ibe gị ya ayị ya afọ nwoke ibe gị na nwaanyị ibe gị ka ya akpụkpụ n'ime ụlọ. Aja na ya etugbukwa n'ụlọ ụlọ. Aja na gị ọbụla ọya anaghị unu ọbụla ọya. Unu ọbụla ọya anaghị unu anyị gbafuru unu agbafuru. Ọ bụrụ na Ezenwanyi amaghị jee chọọ ife ihe alụọ jee nwee aka ọlụ. Ọ bụrụ onye ọbụla asị na agwụmalụ ga-eme Ezenwanyi. Ọ nwere ndị agwụmalụ ọma gị na biznes jee chọwa akara ụwa gị. Unu emebizinalụ ndị ọrụ mara ọrụ. Unu etezina mmadụ pọtụ n'iru na mmadụ nwe obodo ewu na-ata. Mmadụ nwe obodo ewu na-ata. Unu emechizi owu na iru online. Mmadụ nwe obodo ewu na-ata. Nwa bụ Ezenwanyi na-eze na kansa nọnsens a ga-ebido. Ọ ga-ebido mba. Ụmụ anụ ọfịa ọkụ na-ewele gị anya ụlọ fụ ya wele ntị ụlọ nụrụ ya. Ndị Ezenwanyi ndị ji 300,000 agwa afa. Nne m wele 300,000 gwa afa. Ego ole ka ị ga-eji lụziri m ọrụ? M wele 300,000 gwa afa mara ihe na-eme m ewerezie m ego ole lụọ ọrụ. Ndị Ezenwanyi ndị na-ejekwu di mmadụ si na ọrụ ka ha na-arụ. Nne m tụsaa meseji ya ka ndị nwe onwe ha mara onwe ha ka ndị anwa ha onwe ha chọọ ihe ha ga-arụ ya gazi ya.